Ekene m unu Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu asị m mgbe ebe onye na udo dịrị nwoke udo dịrị nwaanyị ndụ azụ ndụ mmiri biko asị m afịa na ama Igbo ji eme ọnụ ihe ọma ya emela anyị na-eke n'orie na afọ na nkwa biko taata anyị bụ ezi ọma wee bata n'ụbọchị nketa maka o nwego ihe m fọ na ịntanetị nso ka m wetakwala ụmụ Igbo maka na efere mbụ ụwa anụ anyị nọ na ya anyị wepụtago onwe anyị si n'eziokwu ka anyị ji wee chịrị Igbo na-aga anyị fụ nke dị mma anyị ewetala unu ihe ọ bụla ya emekata ka Igbo mụta ihe ya na nchịkọta Igbo ọnụ bụ ihe anyị nọ na ya biko nwanne anyị nwoke anụ apụtago eme vidio concerning ọjị onwe ihe ọ kọwacha maka na ọjị Igbo onwe ndị na-agba ịnọ onwe ndị na-agba ịbụọ enwere ọjị Igbo nwekwanụ Gworo bụ nke ndị Hausa na-ata nwekwanụ ihe mee anaghị eji ụfọdụ ọjị eme aga ọfọ nwekwanụ ihe mee ọ ya agba chọrọ ime asị gị weta ọjị Igbo ka ewelu nke ọlụ gị ọfọ nwekwanụ ihe bụ na ọjị gbaa ọnọ ya agba ị mara ya bụ ọjị bụ ọjị dị otu a biko na na-ekene ihe nwanne anyị nwoke akọwa maka ọja chọọ m ka m kwubicha anya wụkwa chọọ m ịnali ukwu n'ọnụ mana ya bụ vidio bụ very interesting video that really ihe shie ya biko gbasa ozi a ka onye ọzọ sorokwa gị mụta ihe mụta na vidio anụ Igbo bụ Igbo ekene m na ọmụ aba na-enyere ndị ụka inweta vidio ishi ya all my fans inweta vidio ishi ya ka ọ gaa viral na ọmụ aba na-enyere ndị ụka ya nọbe dị na-agwa ụnụ eziokwu because na ntụ ọrụ na so onweghị gen ma onwe uru m erite na ya tata nụwa ka m gwa ụnụ ihe gbasara ọjị na anyị fụ na ọjị ka m ji n'aka ịma ụfọdụ na misunderstand isi ọjị ije ebe mmadụ ewepụta ọjị che na ọ na-eme omenala mana ị na-afụkwa ya na ya na-eme baza na-ewepụta ọjị bishọp awa ọjị ihe a bụ mkpụrụ isi Chineke kere bọtị anya ọ na-agba 4 ọ na-agba 3 ọ na-agba 6 ọ na-agba 5 ọ na-agba many pieces when you break it mana nke ọbụla gbara ịbụọ ya ka ndị be anyị na-akpọ ọjị Gworo and we ọjị Gworo aha ịma why na-eji eji agọ mmụọ ma ọ bụ ewere rụọ ọrụ spiritual work because na ọjị Gworo ịbụ ahụ ọ gbara ihe ha eji uhie wee mee consultation how ifuru ọjị ekịta na enwere m ike break into 4 pieces etu ọ dị if I'm throwing it nke kpụdoro ihu na ana na nke kpụdoro ihu n'elu o nwere ihe o minuru because na ọjị na-anya nwere nwoke na nwaanyị but when I break it I will show you nke bụ nwoke na nke bụ nwaanyị ka ịmata today. Ọ bụrụ na ije ebe mmadụ onye ghe ọjị were ọjị kpee ekpere ọkwa na onye fụrụ gị n'anya mana hapụkwazie n'ụwa kịta na ụfọdụ na-eji etinye ọjị poison nye mmadụ ibe ha ọta mana the true definition of this bụ life because ị na-anya all life ka ọ bụ itinye na ana it will germinate ya ka ejisi gị na onye wetara ọjị wetara ndụ Chukwu oke ekene ngo bi n'eluigwe were ana were mgbakwasị ụkwụ eme ya bụ a na-ekpere ekpere ọjị yipụ akpụ ụkwụ ha bụkwa ndị ọgbara ọfụ maka na mụ na Chineke adị ama aka I can't compete with God. That's why I have to remove and ihe niile m na-ekwu bụ eziokwu maka na anyị nere anya bụ isi ibu ka ibu na ana isi ibu ka ibu anyị efuru erie ya no matter how rich you are no matter how wealthy you are you see this thing always for you. It's always for everybody. You cannot escape. You can escape anything with your security, but you see this, it's mandatory. So whenever we remove our safe pass, mash your leg, be careful what you are saying. This is a very much, it's beyond human understanding. You call God first. As in the hour, I can engage no bossing keta, and any rento can I go when I see it. They can engage my country in him. Can they ogonogondo in him na risike? Where can they get Arahurum wetted nudo? Was no ya teren namma. Look, me wogonogondo na risike. I can engage who fans and then na Facebook say Bob Nine my pay video ne share asking.
ana m ekpere gị ekpere n'ụbọchị nke taa wit ọjị si gị n'ogologo ndụ arụ isi ike n'isi gị na ezinụlọ gị si na bịara igbu ya egbu onwe ọgọtụ nwere omume egbu ngụ mmanya adịworo ya nke nwoke nwaanyị jere aja ije maka iyi ebu ọkụ ụzọ wee nakpu ụra na onye isi na-awa na aja ya onye isi na-awa aja na-awa na aja nke ya eji wee chụ ihe ọbụla itiri aka ya abụ awere a sị n'iru ka ị ya adị na-aga bikọs na nnụnụ bụ n'iru ka ọ na-efe na nnụnụ a na-efechighị azụ si ọ bịara igbu ya egbu onwe n'osisi kwuchiri ụzọ na-eri apa mma ka arabụ nwoke ka arabụ ndị na-akpara gị nkata ha kpachaa nkata ahụ ekpudo ha maka na nkịta kwupụrụ ike na onwe ihe eji eme a sị m obi n'eluigwe nke atọ jiri nkịta kute mmiri ihere wee mee ndị bụ ọba a sị gị bịa were ọjị chukwu ka ma amasị ugwu a na-arị etu ugwu echeta obiasi ike papa ndị ya enweghị nne na nna ọ dị ka mụ nwa ya enweghị nne enwe m nna chukwu okike na-agbara m ọgụ sinsi nne na nna m nwụrụ a sị gị nekwa ọjị bịa taa n'ọmụaba na-enyere ndị ụka na-akpọ gị wee sị gị bịa were ọjị wee sị ndị niile ihe na-eme na-amasị ndị niile a na-agwa eziokwu ndị niile na-alụrụ ọrụ ole a sị na ọ bụrụ n'ike aka na ọ bụ ike aka nke gị nwa bụ nna nke bi n'eluigwe na ọ bụ ihe izitere m n'ụwa ka nlụ ka m na-alụ na amụrụ m ha amụ enwere onye mmụchala m ọnwụ njere na be je mmụọ ka esi agba afa maọbụ ka esi eme na ihe niile ebe onyinye amara nke itiri n'ime m wezịghị mmụọ niile ndị na-ejere m ozi ndị m na-ejere ozi mmụọ mụ na ha were bịa ụwa maka enwe ndị mụ na ha were bịa ụwa ọ bụ sọ m bịara ụwa enwe ndị mụ na ha were bịa ụwa onye amara na-enwe ndị mụ na anya na mmadụ na-abịa ụwa enwe ndị mụ na ha were bịa ụwa ọ ha bụ mmụọ ozi ndị m ji arụ ọrụ ọ napụ dịka itebo ya ajụ n'isi asị m gị biko nna bụ nna eze a na-akpesiala ọgwa ma amasị o nyere onye iro asị m gị nekwa ọjị meghere anyị ụzọ ka ọnụ kwuru njọ kwuo mma n'isi ndị niile na-ekiri na Facebook na ọnụ kwuru njọ na ezinụlọ gị ya ekwu mma ọnụ kwuru njọ na isi gị ya ekwu mma anọ ijiji na-eko onye na-eko ogigiri ma ijiji anya kpụrụ na nwaanyị na-eko ogiri ma ijiji anya kpụrụ a sị nwoke nwaanyị na-ejere ya ije ejiji anya were isi wee buru na kpenta aha ama eke kpenta ma eke ọ bụrụ agbe isi na isi ha bụ n'ọnụ na isi bụka ibu na ana ya eri wee sị na ọmụ abụọ na-enyere ndị ụka na-ekwu okwu na wee sị na ọ ya adịrị gị na mma ma ezinụlọ gị ahụ eche na pisi agha ha dị pisi ya dị na ezinụlọ gị ahụ aṅụrị mmadụ ya enwe aṅụrị bido tata wee sị na ọjị ya na ana m agọzi ya wee na-asị nna dịka anyị na-awa ọjị ụzọ niile nke kpọchiri akpọchi nke nwoke nwaanyị na-ene na Facebook ka ụzọ ụka ọ kpọghee biznes niile ha ngiri asị nke o meghee gị ka ị na-ege voice na-echi ya ihe m na-ekwu wee na-asị n'ọlụ ya na-alụ na-eti ihe m eti ekwu ma ewepụ nwe alụsị nji eburu na ya dị wee na-arụ ọrụ n'ọka akara aka chinyere njiri bịa ka m ji arụ ya wee na-asị nọta ka m jikwa were otite nwere ahụ nke tiri n'isi wee na-ekwubi okwu n'ụbọchị nke taa wee sị n'ụkwụ ndịnala wee na-ekwubi okwu sị na ọ ya adịrị gị na mma dịka m na-awa ọjị ụzọ niile kpochiri akpọchi n'ụzọ gị ya akpọghị taa ka m nọ n'ọfịs m na-aja if you look around now you see that everywhere you see the sand ọ na-aja ka m na-arụ ọrụ wee sị n'ụbọchị nke taa anọ n'ọfịs m ka m mechara travel wee bata taa wee na-ekwubi okwu wee na-asị na ọ ya adịrị gị na mma ọ ya adịrị gị na mma ogologo ndụ arụ isi ike ka anyị na-awa ọjị ka biznes ha ngịrị ha nke na-akpọ gị ka ndị chefuru ya echeta gị ka ọnụ kwuru njọ ya ekwu mma ka ndị bụrụ gị asụ ya echeta gị onye ọbụla n'ime ụnụ nke eji akwa ojii wee kpuchi ihu mere na ndị kwesịrị inyere aka anaghị afụ ya anyị ekpughepụ akwa ahụ wee sịkwa ụzọ niile nke chiri echi ka ọ kpọghee ọ bụ otu a si na-awa ọjị etu a ka anyị si awasasị iji ọjọọ niile nwoke nwaanyị jere n'ụzọ gị etu a ka anyị si awasasị okwu ọjọọ niile nwoke nwaanyị kwuru n'ụzọ gị esi ọbụla ka itiri aka ya abụ ngọzi ụna na-eri ọjị ihe ọjị ya anya ihe afụ ebe a nke a were ihe dị ka mkpị na-abụ nya ka a na-akpọ ọjị nwaanyị nke a dị straight na ebe anyị ka a na-akpọ nwoke maka ndị ya amụghị wee na-asị dị ka anyị wara ọjị ma ndị niile echefuru ya echeta ka ọnụ kwuru njọ kwuo ma na ọ bụ otu esi wekwu otu akwa esi adị otu a si wekwu otu akwa esi adị n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị n'aha Chukwu oke n'aha mmụọ niile nke anyị na-ekpere nke a na-ekpere n'eziokwu n'ime mmụọ na eziokwu wee na-asị na ọ bụ otu ekwu otu akwa esi adị na-eke n'orie na ejikwana m n'aka na na-enecha anya vidio biko nyere anyị aka gbasa vidio anụnwa nyere anyị aka share your comment with us biko subscribe kwana na this channel ọnụ na o si metụta gị n'obi biko igbe notification ka ị na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidio ọfọ igbo ndị ọma mụrụ nze m ọzọ ka enwenụ mgbe ọzọ